Worisakalu wabinie palumegu egumo begwa mara chukue Worisakalu wabinie palumegu egumo begwa mara Onwelonyi boma na sonso Onwelonyi boma na sonso Onyi boma na sonso Wosibeni nyejine nuwesinie Wowubaru nyejine miri wewalu Maki ifoma sori ya nso Ifoma sobuenumo Ifedima sobuenumo Osobuenumo Ifoma dima Ifedima sinaka chukwu Wosina Chineke Nobu chukwu nemeze Akala njibi uwa bu chukwu nyelum Aka chukwu dia ngozi si na Chineke Aka chukwu dia ngozi si na Chineke Aka chukwu Unekwelugo na aka chukwu dia ngozi si na Chineke Aka chukwu meleze Aka chukwu dia ngozi si na Chineke Aka chukwu dia Mbanyina jeje Mbanyina nana Wabu chukwu donye jana Iva kwaku ni ive mwenwe Wabu chukwu nenyanyi Okorobia kpata ego oyibo N'obu chukwu nyelu ya N'ọmụọbịa nụta dịdị mma Obu chukwu nenye di Nwanyi mụta nwa dị mma Obu chukwu nenye nwa Mmadụ lụta ụlọ dị mma Obu chukwu nenye ụlọ Ibe dị mma si na chi wee bịa Ibe dị mma si na chi wee bịa ụwa Onye nzuzu agwago onwe ihe n'ike dị na dimkpa Onye nzuzu agwago onwe ihe n'ike dị na dimkpa Ma ike niile dị n'aka Chukwu Onye nzuzu agwago onwe ihe na ọ bụ fonu metere n'ụlọ Onye nzuzu welu fonu gị jee na mochuari itinye ya na ntị ndị nwụrụ anwụ ịmalụ ma fa ga-etete Onye nzuzu agwago onwe ihe na ọ bụ na ya ma anya moto ya jiri wee jee nata Wabu chukwu na-edu ije ịmalụgo onye nzuzu Onye nzuzu agwago onwe ihe na ọ bụ maka ya na-agba mbọ ya ji kpata ego Wabu na chukwu chere obodo na-efu ka ndị je na-eje Bụ na chukwu amụghị nọ na-efu ka ndị na-egwu n'alụ Ike nji eji ike nji ana bụ chukwu nyelu Ike si na Chineke Chukwu kere ụwa bi n'ihe gbalụ m egwu Chukwu na-enye nwa bi n'ihe gbalụ m egwu Worisa chukwu bi n'ihe gbalụ m egwu Chukwu na-enye ego bi n'ihe gbalụ m egwu Egwu amara Maka na aka chukwu dị ya Aka chukwu dị ya ngozi si na Chineke Aka chukwu dị ya Otigba aka chukwu dị n'arụ mụ Aka chukwu dị ya ngozi si na Chineke
Akachukwu obi roisi Akachukwu dị n'alụ gị Akachukwu dị ya ngọzi si na Chineke Akachukwu dị ya Akachukwu mere ọgaranya Akachukwu dị ya ngọzi si na Chineke Akachukwu dị ya Akachukwu dị n'alụ m n'ụwa o inugo ife onye Akachukwu dị n'alụ ya na-ama nkọlụ akọlụ maka ife ọbụla ọ na-eme ọ na-agalị ya welelelele ife ọbụla ọ na-eme ọ dịka o ji ọgwụ eme ihe ma ike onye ọgwụ ma ọma mba ịgba anya egbe na ọma mba isu enyi imi na isuru na nkịtị maka na Akachukwu dị ya otinye kọntena ejide nke ndị ọzọ nke ya nata maka na Akachukwu dị ya otinye ibu nke ya balue akụchie nke ndị ọzọ maka Akachukwu dị ya otinye akwụkwọ eluwe arati ebe maka na Akachukwu dị ya ojebe nọ ga-ejeru ọnaba nọ ga-analụ maka Akachukwu dị ya ibe niile na-agara ya welewele maka Akachukwu o nwere ndị Akachukwu dị n'alụba bamebe ọgọ malụbalụ o nwere ndị Akachukwu so eje bawe mebe ọgọ malụbalụ dị n'ụwa ebe bụrụ Igba m ka nlụ agụlụ be nna m ebe amụrụ otu Igbo agụlụ ka nke na ogbu onye agụlụ jiri dị ebube obere nwa mere ọgọgọ mmalị arụ Tochukwu nwe ezisi odogwu Tochukwu nwe ezisi akụ ihe nwata egwu na agụlụ ogige egwu na akpọ ome enyiri agụlụ obu ogige egwu na akpọ ọgaranya obi ya dị ọcha ome mma dị na-agbụ ya akụ ihe nwata egwu omepụlụ onye ibe na-arị arụ nkwa Chukwu kwele agụlụ ụdalamadala obodo mepe ụwa mma Chairman Chief Executive Officer Imaherin Agencies Nigeria Limited ọgaranya nwere ibe Mayor na clearing and forwarding ka akụye dịkarịsị ya ọgaranya obi ya dị ọcha akụye nwata egwu gosi njeruba akụye efika o jiri n'ama aka na mebụlụ ịgbagaba ka nzute odogwu ofu nwa n'izu ọbịa ya enyi ọha na Columbia ụtarị homanda bụ lọdụ egwu na-achọ Chief Madabuchukwu Okoye ụtarị ndị ilo ụtarị homanda bụ lọdụ obere nwa jelu Brazil bata ego ekwu elu na Holland ka m ụzụ dị ikuku ọma Chief Stanley Ugochukwu Kwando ikuku ọma na Holland akụ enwebe na South niile omebụlụ onye iwe na-esiri ike omebụlụ onye ọ na-abịala alụ Stanley ego gị nyiri nlisi Stanley Igbo Omeọgọ Eze Omeọgọ Ugochukwu Omeọgọ Chairman Chief Executive Officer Tycom General Service Nigeria Limited ọgaranya ngada ezigbo papa Chukwu ebuka otu Igba ka mkpọma ndọkwu aka m otu Igba ka ntị elu ndị ọgụ m egwu
Mr. Mada Buchukude, Lamb of God na Thailand niile, Lamb of God n'ụwa niile, Nwatụrụ Chukwu, Nwatụrụ Chukwu, onye Chukwu na n'onu ya, Nwatụrụ Chukwu nnọọ. Managing Director, Lamb of God Emperor Nigeria Limited. Brudi change kiji karịa, obere nwa lụrụ n'ụka nye Chukwu, obere nwa lụrụ n'ụka n'Ọnịcha, ọlụcha anya, dediketi nye Chukwu, ọ ga-adịrị gị mma ọla mbụ nnọọ mana o. Ezigbo dị Mrs. Cynthia Njidekude, ọ dị ka a chọrọ nwanyị dị mma, sapụrụ ụmụ nwanyị n'ịgadị ọmụma asalụ. Na mebụlụ ịgba na bụ ụmụ okwu, ọ bụ onye ka egwu jere ju ụmụ okwu. Ụlọelu ọkwụrụ ọkarịa, lota Chukwu mmadụ ebune m, ụlọelu ọkwụrụ ọkarịsị ya, onye ogologo na Holland odogwu, onye ogologo na Amsterdam nke ibi ebi, ọgaranya n'inwere ibe akwụkwọ ọjị, osisi yiri ọjị na-anụ eyiri enyi, ụlọelu ọgaranya obi ya dị ọcha o, ọkwụrụ ọkarịa, ọkwụrụ ọkarịsị ya, ọkwụrụ ọkarịsị ya o. Nwere ndị aka Chukwu dị n'alụba mamebe ọgọ wee malụba alụ n'ụwa o. Nwere ndị aka Chukwu dị n'alụba mamebe ọgọ wee malụba alụ. Na mebụlụ ịgbalue Thailand ka m zụta odogwu Igbo jiri dị ebube. Wevi Valentine Nnamdi Ụkwandụ, Wevi Infinity na Thailand, Infinity na Bangkok, Wevi Tula Agwabiri, ọgaranya ngada, Chairman Chief Executive Officer, Infinity Group of Companies Nigeria Limited, ọgaranya nwere ibe, aka wetara ibe n'ụmụ eze aga. Ọmara ụbịa ma ikpe ọnwụ, Infinity na-ego gị nyiri nlisi. Anya ji abụ ụzọ na Bangkok, obere nwa m na ya gbara akwụkwọ be Chukwu, na ọ ga-adịrị gị mma odogwu dalụ. Ọ bụ onye ka egwu na-achọ? Chief Lawrence Ọdụm, akanye wetara na Nagolo, Zeroman na South Africa, ọgaranya obi ya dị ọcha, o mepụrụ onye ibe na-abịa arụ, ụzọ Chukwu kpọrọ na Nagolo, zero ogologo nwata n'ike, Chairman Chief Executive Officer L&J Transport na South, obele nwa Chukwu gọziri agọzi, Dangote ndị Nigeria na South Africa, etu moto Dangote siri dị ọtụtụ na Nigeria, L&J siri ọtụtụ na South. Zeroman na aka Chukwu dị gị n'alụ, maka na aka Chukwu dị ya aka Chukwu dị ya, ngọzi si na Chineke, aka Chukwu dị ya, aka Chukwu dị ya aka Chukwu dị ya, ngọzi si na Chineke, aka Chukwu unu ekwelugo na aka Chukwu dị ya aka Chukwu dị ya, ngọzi si na Chineke, aka Chukwu unu ekwelugo na aka Chukwu dị ya